Nkeji asụsụ nke atọ, ngwa. Ile anya na ngwa nke a, ihe ị ga-achọpụta bụ na ihe nwere bụ naanị otu a. Onye nwa bụ isi nkeji asụsụ nke atọ, ngwa, verbal. Ịbịazie na ngalaba ya bụ ngwa, otu ngalaba ya bụ ngwa. Ha abụọ na-eyitebe onwe ha, mana ihe ị ga-ejiziga ama nke bụ ngalaba na nke bụ isi egwu na nke isi nwere naanị otu a, ebe ngalaba ya nwere a abụọ, ya bụ verb. Nke abụọ ya enwe nyemaka ngwa, nyemaka ngwa, auxiliary verb. Nke atọ, omeka ngwa, participle, omeka ngwa. Nke atọ, ngalaba nke atọ ya bụrụ infinitive, infinitive, bekee kpọrọ ya infinitive. Ọzọkwa ya bụrụ gerund, gerund, dịka anyị siri kpọọ ya n'olu Igbo, gerund, bekee kpọrọ ya gerund. Ụdịrị nkeji asụsụ ọzọ e nwere bụ mgbakwunye. Asị m gịnị? Mgbakwunye, affix. N'ime mgbakwunye a, ndị nọ n'okpuru ya dịka ngalaba ya bụ nke mbụ, nganihu. Nke abụọ, nsonaazụ. Nke atọ, nọ n'etiti. Ndị a bụ ndị nọ n'okpuru mgbakwunye. Anyị nwekwaziri nkeji asụsụ nke ise, nsokwunye, nsokwunye. Anyị nwere nkeji asụsụ nke isii, njikọ. Anyị nwere nkeji asụsụ nke asaa, mgbaụzọ. Anyị nwere nkeji asụsụ nke asatọ, njaike, njaike. Anyị nwere nkeji asụsụ nke itoolu, ntimkpu. Anyị nwere nkeji asụsụ nke iri, nkwuwa, nkwuwa. Ile anya n'ebe nwere mgbochi, ị ga-afụgasị ka ha si hazi ihe a na-akpọgasị ha n'olu bekee. Maka na n'oge ụfọdụ, ibe na nnukwu ule, ya bụ ule WAEC, o nwere ike oge ụfọdụ edepụta ụmụ nkeji asụsụ Igbo a, ọ sị gị gịnị ka ndị bekee kpọrọ ya. Nke a na-apụtakarị n'ule kwa afọ ọbụla. O nwere ike ede mkpụrụ okwu Igbo, asị gị gịnị ka ndị bekee kpọrọ okwu a n'olu bekee. Ya ka njikaba arụ tinyechaa anya ihe a kpọrọ ya na bekee. Ọ ga-abụ nke ọbụla ị na-ata anya, ị na-atakwazi ihe ndị bekee kpọrọ ya, ọ ghara ịdagide oge ụbọchị ị ga-afịa ma ọ bụ oge ọbụla ị ga-afịa. Ndewo ndị Igbo anyị.